Otito diri Jesu Kristi. Oye jisike. Ebambo Dr. Onyechi Nwankwo, President General Ikwo Youth. Nnefioha bi after Ikwo Noyo bebele. Afa I know I para afa. Nkucha afa. Le guide be kalago our calendar. So le Ikwo be no rap akafo.
la ba hawa fofon so oi bo futan den Odo wadaka omegidero ibe church because omelale da emegidero church so ndo melale no wrong web ndo church no wrong web because onwere ka madu futar so egono madu futar ka di chichon egombe ongwa be gedo be ka ha jibe so e gbafa mbeke akinke be based on January February March so eru December asle afona na vote so but lendi go be December ka have I not done so on 31st December so I put her le otonwedeka o megide church obo ga ido be ka gbafa because now emege Nnefioha ndo babe erinja drop one. My name is Chief Daniel Ogiji, former council chairman. Yes, the festival is one of the many occasions that lead to the New Yam Festival. But this is the apex of it. A few days ago, we had the one they call Ojiji. After that, we now have today, which is Nnefioha. This one, the symbolism of this is that daughters or sons celebrate their parents. Daughters married anywhere come to their parents to say thank you for keeping you alive, and whatever they have they present, and in return the father shares yams. If he has enough to give up to tuber, he gives. If he doesn't, he will slice them so that everybody will get a portion. His Royal Majesty Ezoko Nnefioha Ezudom Kembo Ikwo Noyo Asian Kingdom Ikwo Noyo Asian Kingdom Student Cultural Society ihe na-eme ebe a taa bụ ihe na-akpọ Nnefioha. Nnefioha bụ ofu mmemme kachacha mma na ala Ikwo Noyo. Ọ bụ sọnsọ mmemme na-ewetara anyị ife ọfụ, anyị na-atụ anya arụ ọfụ, so anyị na-ewepụ arọ nke gara aga na-atụ anya arụ ọzọ na-apụta. Ebonyi State na ime Nnefioha kemgbe Nnefioha pụta ụbọchị anyị na-ekene Chukwu ka o si wee mee. Anyị na-ekwu na nke ọzọ ga-abịa ga-akarị nke mere taa. Na-eme taa bụ ihe ndị be anyị na-akpọ Nnefioha. Anyị na-eme Nnefioha n'ofu ugboro n'arọ. Ga-egosi data na ya banyego na anọda arọ. N'otu anyị mere ya taa echi anyị ebidogo gowazie na anyị banyego na arọ ọfụrụ. So ya ka anyị na-eme, ya mere ndị ọbụla, kọmuniti ọbụla, ndị ikwu ọbụla, ebe ọbụla iji anyị pụtacha ka anyị bịa mee ihe na bịa mee afa na afa nke agwụgo anyị bidozie banye n'afọ ọhụrụ. Ebe m bụ Chief Oliver Eze. Okay. Biko mba anyị menta nleka
Nnefioha bayagba. Ikwo agba Nnefioha. Agaba agba je afala. Nube Nnefioha after to what you call it. Nnefioha nke obo melali. Ndị na yo chere ha prize. Nke abụọ le nwere igoligiwe n'ikpe gideji n'ọba ga-enwara kanta na egide ego shegulenya egide ala erikorita ile ya nga wiwe mere ka ntano nwanyị ụlọ Ikwo mpaghara Ikwo tenyere ndị nne ochie nke Ikwo kpara ka ntano ilekwa ya nga wule ndị nne ochie nọ n'oshere ndị eze kpakọkwa ka epeshiru wadebe nji epeshiru ukamadebe nji egono bebe kwara nje no rutu ala kwara egono no la o bege meji andon ementa no bigo jinde so emege ya ga wana na kwaka kai me ka ntano e chole go yeno na lanki lejo meke ye ndigi obrego no bana O nwere ọdịche le Nnefioha ha orinji. O nwere ihe dị iche Nnefioha do bege wa baby begide mecha aka ha afa lo furo tan ano echile abo ukatafa no nwere chile ko nafa mama nwere chile abeke mwane kono yabo okobere orinjo obundi eke mwane kono yabo okombola fa obundi do echile nwere chile ko botu dafa botu roba ganye Nnefioha ntan Nnefioha no be yobla like ya ihe nkia ko chile obara afa Aikidia Lachudo. Aikidia Lemete and Lao Blahorena. Day. Ile Yagamara Bruneka. Moke, Morgan. Morgan, Neka. I don't want to Lunya Bunny Patoa, Ebonyi PDP in it, Ebonyi PC in it. Nnefioha ba je wo obodo ajo da me Ikwo woni ki me de madu ko tega sile ke di je ta bu Nnefioha andi kwa bere akwa o me ju be ko bele no ke be hati ko do makala o ko ya bu me de ka na ya se me Nnefioha ye gbe ke me Nnefioha be to no pare ma o di da ko siwe me no ale wo mo na ale wo mo ki ngora li bi ko da ko ibi no deri ile ha ba le fe go me tan no mo So, achụta mmadụ ndị ọdịcherela Nnefioha Ikwo ya la orinji Ikwo. Nnefioha Ikwo dị iche ya la orinji Ikwo. Nnefioha bebio teke afitela ngwụsị afọ orinji bebe teke adịbeji orinji ọhụrụ mmemme ọbụ emerita anụbebe igosi na afọ na dube ụnyahụ bụ afọ dube echi ya abahụwale afọ ọ bụ iche orinji bebe teke onye ọbụla bụ onye kọrọ orinji ebiteji ọbụ nwere eri anụkwa bụ abalị nọ be nji ejeji asa ka ọ bụ onye ete nwere oji asịtala asa dube kpọ onye abụ dube ntan laala ụtala je nwere onye ọbụla bụ onye amụrụ iwu eji ebute nji o butere ebe omere ahụ ọbịa kparịbe dan ibe niile emetara ibe emetara bụkọta aka esi megide ji ọpụta n'ọdụ echi na-abala afọ nke abara afọ chibọhị
Nda no no ma bega abara fogun. E gorun di gun. E gorun di kwa bangburu. Ono mama gorun di ko bebele. Afọ na na ya bia ba ha. Aba for ma. Lori ko bangburu. Je me de ai. So da te be kele ai. Nendo no di ku. Bele ko bangburu. Adu ba afa. Ibo te ala. Ibo ho. Abat. Ngoji. Abat. Ibo ma Chineke kwa ko be. Abat. Chief Barasa Oba. Chief Dr. Sam tradition in Chief Dr. Sam Chief Celestine right. Chief discrimination. So oh, Melalish level. I am met Chief Simon I know instrument of number. Maybe to your the late Chief Simon Marumuni. Le a couple of Jebe Bible. You do people like Thank you very much. Orange in the Womala Nnefioha Otokota of the church. Obomelale the church. So every those and Jiptamano Erude Nnefioha. And there was. Okay, ma efuru nwa grimi Ikwo. Ma ndu yuto e couple heno. Bebele to yobula marlo we ko futar. Lo melale be gre jamaro e ka mazish. Te ba be wodam beke jagwalo melale. I wodam beke gwa melale. Ya bebele etino he kwalode. So onwe ka anonya abia so te akpota de mare ko ye de gash. Makalembe ke no chiaro o ebronishon so wada geshi manakish but the gobi meron omelale dobege ishifuta so ke la kwande de gamejega so abebo acho go na chota so yes a question no mo de gon so we make food nwati kwobole kobole enuzije enufo the ibambo le amalo wora kish because o we keke mal ilofu akwa dimehedi beke mal but about chigban because I let it with Imegidali, you mean. So, and the church another against Omela. Bigo, double a ditch. My own Ekumeni, who even make a backliki. My Ebonyi State Bangburu, my state of all a ditch. Man, the Tabundibo, accomplish by our own them. Orute koda modo tunutora jangre la to ngodi be megidere mate be la nyale ali otokota libe mbaburu numbe ka baso cultural tourism no ja abang ngonye ja huta e ga do be kemibe so de abo ibe gine mara e je wa gbangburu te ko bla ba he mi ankanya to de ka ba okwa bo de ke no do se bia anonyera o ya be bo ibo na yemon alofu wa gbangburu so nyobla awota le Ikwo be do kwam Bempuha I had a mena. The Ikwo Nnefioha and Ludo. I had I have for that I have